Ho ho, ekete awọ anatana, ekete awọ anatana, ekete awọ anatana, ekete awọ anatana. Hei, ọrịa ọzọdimgba ka ọ bịara ọhụrụ, ọzọdimgba ka o ji bata ka ị hụrụ kwefu mgbada ije ịyawam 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 ihoi. Ekete awọ na-anata, ọ gbajiburu aka na ọ ya 7 months anatara. Ọkwụ ụdọba anyị, ọkwụ ụdọba anyị ịwam ihe ọzọ anaghị agbụsị igwe o, ọzọ anaghị agbụsị igwe ya achara n'ezi ikpo otiene ọchọ mma na nwoke, ọchọ mma na nwoke ịkpa ọkụwa anaghị ọnụ, ọkụwa anaghị ọnụ, ọkụwago ya ọnụ. Otiene eyi dimkpa Benin ndị Ekwulọbịa sụọkọrọ ya ji dimkpa Benin otiwe anaghị ọnụ. Onye mara isi n'ahụ ibe, onye mara isi n'ahụ ibe o jekwado awụ awụ igu ndị ọlịrị ibe si ije akpanye ya, si ije ebunye ya, si ije ndị agụrechukwu obi efe kurube ikpo aka na-agbajifu ahụ, aka na-agbajifu ahụ echi ọkọrọkọ bịa onye nọ na asụkwuru n'ọrịa dimkpa Benin kwa akụwasị anaghị eze ya ma ọ bụrụ ya ite anyị ji agbanyụ ọkụ, anyị ji afụwa ahụ.